The chairman this function, chairman anyị na mmemme keta anọ, director, Noble Comprehensive College, a very highly revered stakeholder in Ebonyi State, Honorable Kelechi Onyoma. Thank you very much for accepting to be around. Members of the high table, Maggie Kuduna Nna maka oge. Ndị ọgaranya anyị, anyị na-ekele unu n'ụzọ furu ike. Leaders anyị dị ike ike, level ọbụla dị ike ike. Ndị isi ndị youth gburugburu ogbu ụzọ n'ogbu ụzọ le local government le state. Ana m ekele unu n'ụzọ furu ike. M na-ekele Prince Uche Achiọkpagale, his team, ndị mere organize this program. Ibe m ga-efu ga-adị nwa pe nke mbụpụta, m kelee Chineke na anyị nzụ nzụ na mmata anọ. Nke bụpụta, m kelee ndị mgbeji ọgụ lekwa ihe tụrụ anyị, mụ na nwunye m nwoke na nwunye m nwaanyị, ndụ jere Abuja, jee Abuja, ndụ le house nọdụ le house. Unu tụrụ anyị ruo leka ahụ. Chineke nụm ekpere unu, ene anyị ọkwụ aka aga ọha mbụ onye eke na Abuja ga-enwere opportunity nweta ọkwa a na-enweta adịle mbụ. Ọ bụrụ na amala Nwachukwu gbagotala National Assembly n'ụmụala, Chineke gọziri n'ihe ọkwa na aka akọ as a first timer bụ na eme occupy positions ndị jewara ugbe tọ a na-enweta adị lọọlị. Nwachukwu gudo ọkwa ha n'ọnụ kọrọ Chineke ka lọọ ebe na-eme. Anyị na-ekele unu lọọ ebe ndị ọbụla na-efu bụ ndị mma ka ete kwado ya. O nwere onye nọ n'uwe nwee ka o nwere ebe ihe kagburu lọọlị ịnwụta nwa ile ekpe ekpete nwa ụlọ ejelifu ka anyị mere ihe ewu a bụla karịma. Anyị mere ọbanwape, anyị mere leke Barrister Odo, anyị kụkọbụ nwata ibe anyị ta anyị nọkọbe nọ nso ha eme ya organize o ruo ọka baa. Anyị chitabeghị aga ime ndị ibe invite ka ọ ga-abụda ihe dị aja ọbụla ndị mmadụ adụ lọta. Anyị mee ya onwe anyị, onwe anyị, anyị ma aga ife ode oru ọka bụ ọzọ. Ndị stakeholders anyị adọrọ anọ with the Mgbo Leaders Council a plan ya, ndị ọzọ na plan ke ha ajamleka amadụ nga na-echi mma amadụ meka na-agwọ ọgwụ tabashara ibe ka anyị na-eme ya bụ ibe ndị mmehie mmehie adị ibe na mma ya. Yes, sir. N'ibe anyị na-emebiga, ndị ọzọ na-emeli ibe ha ejikọta ọnụ. Ojiji aga. Ojiji agawa. Ụzọgbu ụzọgbu, enyi ba enyi. Thank you. Anyị bịa na awa o nwere onye ọdụ enye ọmụmara ibi ya ọmụma nwunye ya, anyị akpagibe anyị ga-esi aga arụ ga enwere governor nọ ịgọdọ anyị ere oge ndị be anyị ga-esi ga ekeli ya, rịọ ya to mere anyị ibe ọ ga-emerụ ndị ọzọ. Ndewo. Ọ na-awa abụọ governor gude na-eshie ndị be anyị ọkwa. Anyị nwere commissioner for power. Oge a ga-enye ọkụ adọta aka ga-abịa ibe anyị enyela okpu ụzọ n'okpu ụzọ ka anyị ga-enwe ike meruo ọ. Anyị jikọta ọnụ n'aba anyị ga-arịọ governor ta arụọla anyị ụzọ, arụkọta ụzọ họ. Anyị na-arịọ ndị be anyị ibe ọbụla ọ ga-ewu anyị furu eru na anyị nọ na gọọmenti. Anyị kwere anyị ga-abụ ibe naanị o nwere ibe egodachiri akụta power bụ Chineke na-eme. O nwere ibe egodo onye bụ ihe kagburu na edebe nkuku uve eme ibe na anyị mkpapụta anyị nweta ibe ndị ọzọ na-enweta na gọọmenti ene anyị ụzọ, ene anyị ọkụ. Appointment ọzọ ga-abịa ya do ndị mgbo ga-enweta ya do kedu ivuru ivu ndị ga-anọ na gọọmenti na-ede abịa. Confirm. N'ụkọ eka, n'ụkọ eka. Anyị na-arịọ na gọọmenti Ogbonna Nwifu na anyị kwekọrịtara na ọchịchị na-ala eke nwata dị efe nwata ga-eme ibe a ga-achịta bụla ewere ọkwa nne ha. Anyị ga-ejikọta ọnụ rotu ibe aga na-eme na gọọmenti bụrụ ọga na-aga agaga. Anyị kwụwara na anyị ga-enwe schemes le mbọchị Saturday ebe anyị na-agụ town hall meeting ndị youth. Ibe anyị na-agụ bụ onye nwere uko o nwere ịma ala ijeke na-emeduwa ibegu mmiri ebe amada ọdụdụ uve ashwago plan ibe ahụ gasịtere uche achị plan program ịmalụ nwere ibe anyị na-emedu uve imekọta anyị aja mbọchị ha. Onye ọbụla erote ibe oge ọ chọrọ tegbo na nwa ifuru mee mụla Ebonyi ga-adure irota aka ịchọta mụla esita agwụ mee ka anyị ga-emekọta aka ka anyị ruru. Ọ bụ iru ọgọdị ịchta ike mmadụ anya maka iko mmadụ anyị ga-amụcha iweta iru onye ọbụla erota. Ibe anyị na-achọ na governance bụ ka ndị rural people soro contribute ụlọ ọchịchị ibe bụ ibe ụnụ chọta eme efo ya anyị eruo ya anyị nwere na ọbụ ọrụ gọọmenti. And anyị na-arịọ ndị be anyị na-eke ọfụrụ ike unu kpere ndị nọ na gọọmenti ekpere onye mma ebe o kwesịrị ifuru anyị ka anyị amata ofuri anyị. O nwere onye na-afọ ehụla n'ogburu ịnọnye isi egwu kpọrọ Nwachukwu mere anụ ma ọ zara gbọgụ fụwa ahụ babụ gaghị eme ebe ọ no kama ị ga-afọ ehụla ibe ife ahụ wote. O nwere ebe kwesịrị ifuru anyị furu ya anyị anyị anụmadị Chineke amala ifu anyị ka anyị nụ mee. Ibe anyị na-arụta anyị n'ọdịbe anyị bọ. Onwe onye nwere eke ọ ga-enye ibe anyị ga-adị n'udo onye ahụ mee ya. Aba akela aja anyị ya. Ma anyị ga-eme ibe ka ọ ga-ada ụda. Ka anyị ga-akpụta ndị nọ na gọọmenti dị ike ike. Ọ bụ Chineke na-enwe anyị okwu abụrụ kasị anyị arụpụta anyị rịọ ebe ha ga-aja. Ma anyị ga-arịọ ndị nọ na gọọmenti gọọmenti chairman na-anọdụ chairman ndị ọzọ anọdụ. Ụmụ mgbogbu na-eme ibe niile ejiri eji ma senator agbo onye ọbụla nwere ịbara mgbo. Anyị adọrọla oge ndị ọzọ eme elibe ha bọ. Unu kwere anyị ga-eme ihe ekele aja anyị ya. Nke m ji na ikwo mbọchị bụ oge ndị reverend ha nọgbule ka o ruo oge a na-eme ibe ndị reverend ha jee efuru ofiere ndị be ha ọ bụ na iwu lọsọ nsọ ama uche achịlị na chọọchị eze ege bụrụ born again, bụrụ choir master, onye nke bụ onye isi nla echi band chọọchị. Ọ bụ na iwu anyị nọkọta n'ọhụ onye nwere ozi ọma ọkwa opportunity gị na-eji azụ ozi ọma bụ tọ na ndị be anyị na igwe adụdụ renu onye elekere aja anyị ebe anyị ga-aka ivu mee ndụ chọọchị ebe ebe ọbụla anyị emeghị ebe ndị ọzọ ọtọ ọtọ. Ana m ekele unu n'ụzọ Afrịka, Prince Uche, for organizing this event. Every support a ga-eme from gọọmenti bụ m na-ekwe nkwala ebe ndị otu anyị ndị ọzọ anyị ga-enu unu. Others would have been here, but like I said, we agreed on something. The next one gbọngbọ ga-afụ vuruvuru leke ọma. Chineke gọzie unu n'ebe Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị na-eri ji ọfụ ha, anyị na-arịọ ndị ọha na eze ebe anyị na-egide ebe ka anyị ga-ejikọta ọnụ anyị abụọ ya ibe nọ n'ibe anyị ka anyị ga-erugide ogbu na-arịọta gọọmenti kela anyị ebe anyị ga-eme ya ọ daa ụda renwurenwu. Anyị eme ndị mmadụ invite ka anyị jee tụrụ anyị nwere ịghọta. Anyị na-epreach ka abụrụ ka anyị dị n'udo. Anyị mara na nwere onye na-emerụ mmadụ ihe ka bụ Chineke ụlọ Chineke bụ mgbe ji ọgụgụ na-ekpe anyị jikọta ọrụ ma anyị ga-aka inwetụrụ ya gọọmenti. What's the message to your people who are out there in the diaspora and all the other places who are watching right now? Ana m emeta ndị be anyị nọ na mba dị iche iche mara ụlọ anyị bidowara ụlọ anyị adịghị eme ya n'ụlọ anyị na-aka ibe ọbụla anyị ga-eme anyị ga-ejikọta ọnụ si ofe ndị be anyị ka anyị tụlere nwere obe gị na-anata ibe ka gọọmenti ọbụla na-achị gị ka anyị kwado gọọmenti ahụ ka anyị ga-esi ha enweta. Thank you very much for your time, sir.